Abụ m onye obodo ọzọ bi Naija, onye middle B ịghọtana. So mana eji m ezigbo ọlụ na-alụ ọlụ na-akpata ego. M wee nụọ this girl, mụ na ya na-abụ bili. Mana adị m eje ọlụ mgbe ụfọdụ adị m abata 2 days, 3 days mbata. So ọkwana ya, mmụọ nwa nke izizi nwoke, mụọ ịbụọ nwoke, mụọ ite ọbụlụ nwanyị. Nwaanyị a wee bidozie wee kpaliba m ịmaga onu na-agwa m okwu na mpụọ sị na m na-achụ nwaanyị, mgbogo egbogo na m na-achụ nwaanyị, mgbada agbada na m na-achụ nwaanyị. Ọsị m nne. O bidozie ode respect bụ na-ekwu ọ na-ekwu. Ịjụ ọnya reason ọ sị na m na-achụ nwaanyị. Nwaanyị na m na-akpata ezigbo ego. Ihe a na-agagagide. Ya wee sị mba o. Na ihe a bụrụ ihe ya ga-eme, ya wee sị na ọ bụ na ọ chọrọzi ya si bie pụọ. Ọ sị ya na ọ ya pụkwana ya ga-eku ụmụaka, ya sị akwụkwọlu ha jebe m ya nwee peace. Ndị ya kwulie jokingly. This woman aba n'ụlọ dụlụ ụmụaka ya na-atọ, bụla akpa ya na be nna ya. Ọ sị m nne, kajoku na o mesịrị 2 months this woman nụọ di ọzọ. Ya wee sị, what? Which means na ụmụaka niile nwere ike m ya bụ na nke ha. Ịghọta na ọ bụrụ nke ya na nwoke ọzọ. Na-etu o si wee nụọ di within 2 months, why na just to jokingly say ọ chọgịzi ya naba ya dụlụ ụmụ ya naba, o wee dụlụ ụmụ ya wee na. Ọ sị m ihe a wee nye ya nwere ife a ga-eme maka na enwere ozi power ime nwaanyị a ihe ma ọ mie neti na odụlụ ụmụaka na-atọ nakwulu nwoke ọzọ ya na dị man bili. Na believe na ụmụaka afọ abụsịrọ nke ya. Iwe wee baa anya arụ, ya wee jee nụọ nwaanyị nke ya. Nwaanyị abata mụọrị ụmụ na-abụ. Ka ya agha tọrị ọnụ, ya eje nnukwu ọzọ. Nke ahụ abata mụọli ofu nwa. Ka ya edobeli ọnụ ịpụlụ ịbatalụ, ya ejekwe nnukwu ọzọ. Hai! Chineke nna m elena m ebele, Virgin Maria nyela m aka. Nke ịtọ. Nke afọ batakwuo mụọli ofu nwa. Fancha niile wee nọ nwayọ. Maka na onye kwugheli ọnụ ya nnukwu nwaanyị ọzọ. Nke ikpeazụ ya nụzịrị wee nọ nwayọ kwuru eziokwu. Beside ịgwa anyị eziokwu n'ike agwụkwụ gị enya ji anụ. Maka na oyi nwoke a ji wee nụ nwaanyị niile. Ka gosi the woman na nwaanyị jụrụ ebe niile. Na ọ bụla ị chọrọ ịnọrọ. According to him ike gwụrụ. Ọ sị bụ nne ọkwa ahụ. Nya wee focus za n'ọrụ a bido nwepe ego. Nya ji ego, nya na-akata for them very well. So ka this woman fụbazịrị na ya lebalị katazi abanyezie politics na-enwekwa ego mọ. This woman wee zie ụmụ ya wee si ya Fabia gwa papa nyanwa na fa chọrọ ịnata. Ụmụ ya wee jelu wee bịa n'ịgwakwa m eziokwu na that man ọ nụrụ zụlụ ụmụaka ọfụma na diọkpali abụ lọya. Na nke na-esi ka nọ school. Plus nke nwaanyị na mama falụrụ ebe afọ mụkwa ụmụ ịtọ. So ka ụmụaka anụnwa natagwa ya na fa ga-anata n'abalị asa kedu ife o ji wee kwe mama fa nụọ di ọzọ na-aba anya wee sị ha n'ihe anụnwa bụ okwu dọlụ ya na mama ha, ọ bụghị ghọtago n'ihe anụnwa bụ mistake family eme na mama ha chọkwa na o nwere ike ịnata na space dị na ọ natanye enyi ụlọ nke ọ nọkwazialụ. So ụmụaka wee gara azụ wee jegwa mama fa nụọ ihe mama ha kwuru na before nya anata na ọ ga-achụ ụmụ nwaanyị anata afọ ya nụrụ before nya anata na a ga-achụfa n'atọ. Ya wee si anya gwa ya n'isi adụrụ ya mma na o nwere obele sụkọ na ọ bụrụ na ọ ma nnata wit ụmụ nwaanyị anata ọnụnwa ya megene ya nọ n'ebe ọ nọ ya dị comfortable na ya amụtago nwoke mụta nwaanyị. Akwụghị ọtago si m na ụmụaka wee na anyị amụrụ ife mama fa gwalọfa agwa oni amụrọ. Ụmụaka wee bịa bie one day wee kulikosie telivishọn everything mebisie ife na ya nọrọkwu n'ụlọ mgbe ụmụ nwunye ji wee kpọọ ya wee gbalụ wee nata na fa anago. Ị ga-akpọrọ ụmụ gị polisi ya amụrụ ife a ga-eme kụwasịa telivishọn everything do be damaged. Welu mba bekee sicha oche dị na bie ya wee zie ozi wee sisi zie fa na fachigetekwa azụ mee anything n'ụlọ ife a ga-emefe ama ndịsị ma regardless na ụmụ ya ka fa bụ.
Osimu Kafabia Salo, the first one of the Munye Park yang won't be an abenia seni anusigo. Ni anusigo. Ofozi aibo. Osimu ne pia umaka aganatakwa o. Wee tanki mmiri nya dọbalụ bie kwari agwo na weli ife gbu weli sie nye. Na ifefa na agwụ ya bụ na ọ ga-achụ ụmụ nwaanyị niile ka mama fanata. Ya wee wepụ okwu court. Mekesi ya gwala ụmụ nwunye si ọ bụ na Fabia ọzọ fe etikwene mkpụfa jos vidio ha. Ọsị m nne ya wee wepụ okwu na court ewe kpebe. So George wee sị mama fa na ụmụaka enwero right ịbịa na-emebiri this man ife. N'idu olu ha wee na ịghọta kịta na o nwere mgbe iji wee sisi nye gị child support because na ịnụlụ dị ọzọ sharp. Besides na amara m ụmụaka asefọ nke the man sị m na ya dụshọ na diọkpali abụ nke mana ndị na-abụọ mụrụ ikpeazụ na ya dụrọshọ apa ịghọtago. Ewee kpesie wesi kedu ife a ga-emefa nya wee sị na o nwere just sinye ha restraining order na Fabia's na bie na Fafia fe tinyezi nya fe keneni esef faga ewee kpesie wee nye ha restraining. Ọsị m nne kịta na ya dị 67 years old. Ni achọrọ ike ife nya nwere. Na since afọ na fada enyezie nsogbu o. Na fada enyezie nsogbu. Ni amụrọ ni ekwesịrị ikenye ụmụaka anything. Ni ekwesịrị ikenye fa. After ihe niile ha mebielie. After ka ha si wee treatie. Ihe ma na ọ bụrụ ụmụaka anụnwa na ọmama ha. Yes. Na ọmama ha bụ ihe janyere ha all these things. Maka na ọ kpọli asị. Ike gwụrụ. In fact, if you kwuru bụ eziokwu ọmama ha. Ọmama ha because na nwatakịrị find out na nwoke nya na ya na-abọbi abụrọ nne ya na ife ọ ga-emewe ọbịakwute nne ya quietly jụọ ya ife o ji wee hapụ ya. At least ịmagolunu lute nne ya nso ya bụzalụ nwoke. Ọ bụrụ nwaanyị nwere ike isi m na iwe nwere ike iti afọ mana nwoke always want to go back to their roots. Ịghọtago so if not for ogiri na nnu na ose mama fasukolu wee bunye ha wee bịa. Ọ bụgodo na fa bụ lọya bụlụ polisi bụlụ nke nwa bụlụ nke fe nwere right. Ọpa ịghọta na ịbịa mebibelu gị ife o. Ịjụọ m nsị gị kpọọ ụmụ gị afọ si ha bịa na hospital dị otu a ma ọ bụrụ na ị chọrọ ịma ka eme DNA ma ọ bụrụ na ife ile ekenye ha oke. Ọ bụrụ na fa bụ nwa gị den ị nwere ike kenye ha oke. Ịghọta na ọ bụkwanụ na fa bụrụ nwa gị nwa masara decide ya. Ike gwụkwana malata ka be gị dị. Malata ka be gị dị nwaanyị na-anọ chee. Anyway ka ịkpọza na-eto maka na gị na ofu ebiro. Amara m na ejikwa iwe anụ nwaanyị. Honestly, I'm so sorry but amara m na eji iwe anụ nwaanyị. So ụmụnne m kedu ife unu ụlọ ọnya kenye nne ha oke lulu ha after all the gbasgo fancha niile mere. Ka ọnya hapụbana mama ha ekegela oke ha. Mana o nwerekwa ife o nyere mama ha or even child support o na o ji nna a decide ya jawala onwe ya. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.